Tufiakwa alụ ndị be anyị bịakwanụ furu ife na-eme ebe a. O wee bụrụ na nwaanyị nọ na klọb wee gbara ọtọ wee na-agba egwu wee buru ọhụ ya wee ghasara ụmụ nwoke na-abụ unu na-afụ ebe a. Nya o buru ọkpa ya na-abụ wee jaghesie ya ike, wee jaghe ọhụ nsị ya, wee jagherie ụmụ okorobịa na-abụ unu na-afụ ebe a nụnwa. Were ofu ọkpa ya debe na Jamaica, were nke ọzọ debe na Cote d'Ivoire, wee bọghee ọhịa mmadụ na-abụ unu na-afụ ebe a, wee were ọhịa wee na-emere akaje, wee were ọhịa wee na-akpọrọ ụbọ, wee were ọhịa wee na-akụrụ egwu. Chineke nna ekwekwa n'ife ọjọọ. Kedu ụdịka ụmụazị a na-amụ na nke ikpeazụ a? Kedu ụdịka oke ọchịchọ dị ife nke a donu? Nwaanyị ya eji wee pụtazi onye akwụnyere onwe ya ugwu, wee were ego mmụọ na mmadụ bichagoro aka wee na-echighị n'ime ọhụ. Onye metụ ife aka ochiewu n'ime ọhụ, onye were ego ochiewu n'ime ọhụ, onye were mkpịsị aka ọlụwa ihu n'ime ọhụ. Mkpịsị aka ịmaghị ebe o si wee lụwa chachachacha, ewere ya alụwa ihu n'ime ọhụ. Nọrụkwa ka a na-alụwa ihe echi niile onwe ife gakasịrị n'ahụ ịpụta na soshal midia, ewo anya m nyerenụ m aka onye nwa akụrụ m ntị mana ihe agwa uwe eziokwu ka a mara ife na-emeghị. Ọ bụrụ na izuzuwe ife ị na-ezuzuzuchasịa iwee nụzie dị echi niile mpiti mpi wee na-ekwe ihe agwa dị gị ife kpata na ịtụnwughị ime na ịmụghọ nwa, na mgbe ị na-akwụgharị iji ọkpa agagharị lokal gọọmenti niile n'ije buru ọtụ wee ghasa alụfa na klọb ebe a na-agba egwu, wee were ego mmụọ na mmadụ na-ebi aka wee na-echigo n'ọhụ, wee were ego ịmahụ na-ejirigo wee sichaa alụfa oke ite wee na-echigo n'ọhụ, wee were aka ịmahụ mmanụ emetachagoro aka ịmahụ ebe arịwichagoro ringi ịmahụ ringi agba n'aka wee na-arụ ego n'ọhụ na-echigo n'ọhụ, wee were ọhụ wee na-akpọrọ ụbọ na klọb ka i wee nweta ego one. Izuzugharịchasịzie wee nụọ di ya mụtaghị nwa mgbe anyị iche ofu na ekpere manye isi, iche ofu be dibịa manye isi, iche ofu be eze nwaanyị manye isi, a na-afụrụ gị ọfụ na-egburu gị amụma. Ọ bụrụ na nne di gị nọ ndụ asị na ọnya na-atahụ nwa dị n'afọ na nne di gị bụ oke amoosu. Ọ bụ na nwaanyị mmadụ anwụgwe asị na nna di na-atakọsịghị nwa dị n'afọ. Anyị asịkwa nọ nne nke ma ọ bụ nna nke na-ata ụnya nọ ndebe di na-erighu nwa dị n'afọ na babụ ori nwa. Ihe emeghepụ ọnụ ka ịgwa di ka isi wee were ọkpa wee gagharịcha lokal gọọmenti witi ndị dibịa na-esi oke ite, witi ndị yahu kavasi wee lụwa ịcha ringi n'ike, kavasi wee were ego vaji wee si oke ite wee chichacha ahụ n'ọhụ. Onwekwe na ife mmadụ anyị afọ na nke ikpeazụ a. Amakwa m mmadụ one n'ime unu fugoro nya bụ ife onyonyo na-efegharị n'ihu akwụkwọ ebe ndị a nọ na klọb ọgbọkwa sọsọ fa na-abụrụ ife nọ na klọb anụnwa. Enwekwalụ ndị ọzọ n'ebe ahụ. Nwata nwaanyị a wee kpuchie ihu ya wee gbara ọtọ wee buru ọkpa ya wee ghasalụ nda nke ekpuchidiri ihu gbara ọtọ onye ma na nwanne ndị anụnwa fa ya ama ka onye agbata obi fa, ka nwunye nwanne fa nwoke, ka nwanne fa nwaanyị. Wee were ego na-echi ya n'ọhụ, wee were ọhịa na-akpọrọ ụbọ. Echi niile kịta oyirikwa akwa pụta n'ilo na aya ama na onye a na-eme ya sisisi nne ka ime. Nwata nwaanyị a nwekwara ike ọnwa oyi nwoke oyi ya nwoke aya amakwa na ọ na-ebi ụdị ndụ anụnwa na ọ na-agba ọtọ wee na-agba egwu na klọb na ọ na-agba ruo o were ọhịa ghasara ụmụ nwoke, ma ndị na-abụnye ọnụ mmiri n'ọhụ, ma ndị na-echi ya ego n'ọhụ, ma ndị na-alụwa ihe aka ma amaghị ebe faricha na-alụwa ihe n'ọhụ, ma ndị na-abụnye nya ife a na-anwụta ebe nke ifere a na-emeghị. Onye nke ada oji nke nwaanyị gboghepụrụ ya ike, o were ya na-akpọrọ ụbọ, o chie ya aka n'ile ọhụ, ọkụọ ya aka ọkpọọ ụbọ, o chikwu ya aka ọkụọ ya aka ọkpọọ ụbọ. Nya na ugbu adọzikwa nọ na nke ikpeazụ ahụ. Enenekwa m ife nke a na-asị Tufiakwa ọ bụrụ ọgwụ na oyi elekwọrọ unu tajukwa na aṅụrụ. Ego one ka ndị a ya afọnye ya n'ọhụ ya ezuri ya kịta anụnwa. Echi niile ọya bụ ọya jee ụlọ ọgwụ, nyabụ ego ọya gwọ ya nyabụ ọya ka ọ na ọ mahụ na ụdị ego anụnwa mmụọ na-ebi aka, mmadụ na-ebi aka na-enwere ike echigide ya anya n'ike ochite ofu ọya ọyaba kansa apụta n'ihu akwụkwọ tụgharị na ya ego na ebe anya m na aya kansa na ọmakwa ife na-eme ya na-ejekwanụ akwụna na-ebekwa akwa nwa na ụna nka. Fụrụ ka nke nwoke anụnwa dị oji si wee na-ezuzugharị ụdụka ya sị na ọhụ nne mụrụ ya, ụdụka ya sị na nne ya amụtaghị nwaanyị, ụdụka ya sị na onwezi ife ụmụ nwaanyị bụ na witi ego n'ihi eme ife sọrọ. Nna ego one ka iji ife nwa ị ka bụkwa ụmụazị ị na-ebido ịma akwa na nwaanyị ị na-afụ ya ego n'ọhụ ka ị ya anụ echi ya ama gụna ya na-aba wee na-ebezi anya m unu ga-ebekwa anya m. Ọ bụrụ na ichi nene nya bụ ife onyonyo biko ijee na kọmentị o nwere nke dị ebe ahụ ịbanye etinye inene. Ekenekwa m unu.